anyị akwadone anyị apụtana na Chiabana omenala na-esofe omenala na-esofe anyị amaghị nke ndebedere ibe ha omenala na-esofe anyị akwadone anyị apụtana na Chiabana ekere mba na ahụ ekere mba na Amiibo Igbo bụ Igbo mma nọ ọ ga-erukwa ọzọ n'ama Igbo oge anyị na-awa okwu agba oge anyị na-ekwu ife gbasara ụmụaka anyị oge anyị na-ekwu omenala Igbo asụsụ Igbo otu o si aga n'ala Igbo a wetara m ofu onye bịara nnọọ ka ọ bịa n'ama Igbo ka anyị na-ịghara ka anyị na-ekwu otu esi eme n'obodo be ha makwa m onye ọbụ ọ ga-ejizi aka wee kọwara ọrụ obodo na-ege anyị ntị onye ọbụ ife ọ na-eme afịa ihe o ji wee bịa nyenwebe ọkụkọ o jiri aka ya ọgbọsara nri ọ ga-eri odogwu ndị be anyị ndewo nụ aha m bụ Maazị Cosmos Nwoko ahụ m onye Idumujugboko dị na Anịọcha North Local Government Area na Delta State. Anyị nwawo ndị Igbo nọ na Delta ifu akpọ anyị bụ ndị Enuani ya bụ ndị ncha asụ Igbo na Delta State nọ na Local Government Anịọcha Eka Ndokwa Local Government Area dị na Delta State. Abụ m a politician bụkwa onye ememe ife gbawụsị news na internet wakpo online news businessman ka m bụzikwa. ọ na-afụgonu ọ kọwachago onwe ya tinye nya bụ ụkwa tiwa ya ofuma onye ọbụla fụkwa o si aga ọ sị na n'onwere ihe ọ na-eme n'onyonyo a na-akpọ Newsreel Africa. Onye a bụ onye isi Newsreel ahụ ya na-afụ nke a na-ekwu ọtụtụ ife imere a na-eche na imere na nzuzo ọgba n'anwụ agụ ụzọ abịa m maazị eze na-abaga bụ maazị Cosmos Nwoko ịbụ onye Delta steeti ọkwa ga-esi asụ ya anyị na-anabata ya ọfụma n'ama Igbo ebe a na-ekwu okwu ọdagbowa ebe a ka ndị Igbo nwere ọnọdụ ebe a ka ndị Igbo nwere ịzụ ahịa otu ọbụla o si wee dị anyị wee na-asị gị nnọọ agụbụzọ na-asị gị na-anabatakwa gị n'oge ama Igbo wee na-asị gị nnọọ hinne ihe anyị chọrọ ịjụrụ n'ụbọchị nke tata maka ọrụ obodo na-egedo ntị wee na-asị maka mgbe ọbụla anyị mepere ama Igbo a anyị na-ekwu okwu gbasara Igbo anyị na-ekwu ihe gbasara Igbo omenala Igbo asụsụ Igbo maka ya chọọ ka asụsụ anyị fuo ihe anyị na-ajụ n'ụbọchị nke tata wee bụrụ Igbo na-anụ nwanyị ọtụtụ mba dị n'ala Igbo nwere otu ha si anụ nwanyị anyị chọkenere ịmata abịa na be ụnụnwa kedu ka unu si eme emume ịlụ nwanyị onye dị ozugbo ọ na-akpụrụ nwaanyị kpọnye ya ka nje nọ na-achọ m ịlụzi nwaanyị ọgụ na-abụ ọ na-enye n'ugbo ofu nwaanyị ma nọrọ biko kedu ka esi anụ nwaanyị na mpaghara obodo gị nwa Dewo dịka etu sikwu mbụ na ụmụ onye Anịọcha Delta State etu anyị si alụ nwaanyị na be anyị nwoke fụrụ nwaanyị masara ya na ọ chọrọ ịlụ ihe izizi o ya emegodo ya na ndị enyi ya ọ kpọrọ ha jee fụ ndị mụ nwata nwaanyị kọwalụ ha na o nwee ụdara dị na ya ha fụrụ ebe a chara acha ụdara ka ha chọrọ ịbịa ọrụ because oge anụnwa anaghị etipụ okwu ahụ si na achọrọ m ịlụ nwaanyị anyị anaghị eme ya na that level anyị nọ na ya. So ikwuchazịa nke a onye ịbịara onye nna nke nwaanyị wee jụọ gị na ya ghọtara ihe ị na-ekwu na ụdara ya nwere ebe ehika na ya amaghị nke bụ nke so oge ahụ kpọziere ya aha onye ọ bụ gịnị ya then after unu mesịrị nke anụnwa unu ruo stage ndị be anyị na-akpọ ịbịa ma ụlọ ha
gị na ndị be gị ya abịa ndị oyibo na-akpọ ya introduction mana anyị nwa na-akpọ ya ịma ụlọ ịmarụ ụlọ that's ịmarụ onye chọrọ ịlụ ịmarụ ya ụlọ so ịbịazie nke ahụ gị na ndị be gị abịa ụnụ bịa ndị nwe ụlọ anabata ụnụ cheelu na ọjị ụnụ tasị ọjị ụnụ wepụta nke ụnụ ji bịa ọjị ụnụ ji bịa ụnụ na-atakọrị ya Unu eji ọjị nke unu wee jekwa. Unu ya eji unu na-abịa bịa mmadụ ọsọ ya bụrụ otu mmanya ji akwa anyị na-ewe ọjị Odogwu anyị na-ewe ọjị ọ sịrị mmanya ji akwa ọhịa ndị banyere ịghọtara ihe nke ahụ mmanya nke ji akwa ọhịa ndị etu esi bịa n'obodo anyị so unu nkọtasịa rikọtasịa then unu agwado ha ihe kpatara unu ji bịa mgbe before oge anụ nwere ruo ndị mụ nwa ajụgo nwa ha nke nwaanyị etu o si malụ gị etu o si malụ onye bịa sị na ya chọrọ iwere aka ya na di na nwunye ya ha ga-ajụ nke nwoke nke nwaanyị otu o si wee mata nke nwoke bịara abịa mgbe ahụ ole ka ha nọbụ ọ bụrụ na iru anya ndị ọbịa ndị bịara abịa ka na-ajụ nke a sị na before ọ na-abịa ime ụlọ anụnwa ndị nke nwoke abịago before ha abịago mbụ na kọwalụ onye mụ nwa na nwee ha fụrụ ebe a ha chọrọ ịbịa so ajụsigo nke nwaanyị so ọ dị nke nna ndị ebe nke nwaanyị dịzie ọ masị ha dịzie satisfied na ihe nke nwaanyị gwara ha ya bụ na ha enyezie ha ohere ka ha bebezie ihe si ya nị so mgbe ha bịaziri nke anụnwa ịmụ ụlọ anụnwa anwụchaja mechaa ihe niile so n'ịmụ ụlọ mgbe a ka enyezi nke nwoke ihe a na-akpọ akwụkwọ edepụtara ihe niile usoro eji eme okwu nwaanyị na famili ha ndị oyibo na-akpọ ya list so akwụkwọ anụnwa bụ ihe niile ma mmanya ole ji azụ ego ole a na-akwụ n'isi nwaanyị ọ bụ na ndị yut ndị ụmụ ikolobịa mmanya na-enye ụmụ ikolobịa dị n'ime ya mmanya na-enye ụmụada onwe ihe ndị nwaanyị na-akpọ ụmụada very powerful people ha dị very powerful na family ha dị akpụ na family so ebe a ka ya edepụtasị ihe niile ndị bịara ịlụ nwaanyị ya eweta so emechazịa nke ahụ enye ha akwụkwọ anụnwa bụ ihe niile a ndị nke bịara abịa eweluzie ya bụ ndị ọgọ na eweluzie list nabazịa be ha jekwadobezie mana otu a ndị ọgọ ji eje kwadobe ndị nwe mmadụ ọ na-akwadobekwa ma ha nwee nwere nkwadobe too much rinne mana ma onye a na-abịa ịlụ nwa ya onwe ọ na mmekọta na ọ kwadoro ọ ya akwado because ọ ya agwa ụmụnna gwa ndị famili na achọrọ iwepụ nwe ya na di ha niile akwadozie na-echezi ụbọchị ndị ọgọ nke nwoke ya abịa mbọsị a ga-eme mmemme oriri na ọṅụṅụ ụbọchị a ka tradishọn anyị si dị imecha nke ahụ ya na ịlụgo nwaanyị ụbọchị ahụ ka ị akwụ ụgwọ isi nwaanyị and ụgwọ isi dị n'iche n'iche yes ọ dị n'iche n'iche because obodo ọbụla famili ọbụla nwee ego ha na-ana n'ụgwọ isi nwaanyị o nwere ndị na-ana 2,000 sọsọ onwe ndị na-ana 5,000 onwe ndị na-ana 20,000 depending family puku naira abụọ sọsọ I'm telling you ịgbagezi okwu etu esi eme n'obodo anyị ebe ọ dị otu a ebe ọ bụ na nwere ndị na-ana puku naira abụọ otu puku naira atọ ma ọ nwere ndị na-ana nde naira ka ọ nwere ọ depend the family okay otu o si wee dị bụ otu onye ha ka ọgọdọ ya na-agba egwu ya ịma na onye na-agba egwu ọgọdọ ya na-agbakwa nwanne n'ụlọ na ngige
ya na egwu ngige na egwu ọ bụrụ na o ruo mbọsị aha a ga-eme nke o nwere akụkụ Igbo ndị ọzọ asị na ha na-agba nkwụ ọ bụ na enye akwụkwọ a esiri a ga-eweta aga wetacha ihe niile ahụ wetara nne m nwa na nna m nwa na ndị ụmụnna ha mbọsị ezuru ka erizie ihe a onye abụ ịgba nkwụ. Yes, ha a na-akpụ ya ụbọchị ahụ bụ ụbọchị na-enyepụ nwa ha nyezie di, so and o si n'usoro dịka ndị be anyị si eme. Ndị be nke nwoke ya abịa wotu ndị be ha nna nne ụmụnne nwoke ụmụnne nwaanyị depending etu family ya dị, so ha bịazịa ndị nke be nwaanyị anabatazie ha ịma na enyego ha akwụkwọ busi ihe niile ha eji lụ nke nwaanyị, so ha batazi ụbọchị ahụ ndị nke nwata nwaanyị a na-alụ alụ anabata ha, nye ha ọjị, nye ha mmanya, ha risie nwụsịa. Ndị nke nwoke bịara abịa ebupụtakwa mmanya ha bụ bịa mbọsị ahụ bụ ụbọchị oriri ihe niile na-eme ụbọchị ahụ oriri na ọṅụṅụ, oriri bịa n'ọnụ. So ọ bụ na emechazie nke a, then ihe ahụ edesiri n'akwụkwọ a na-akpọ list ndị nke nwoke bụ bịa ndị because before oge na-eme ha onwe ndị be anyị na onwe ya na-akpọ onye ndu anụwa bụ onye na-agọsị ndị ọgọ usoro ha si eme ihe niile. O nwere ndị obodo na-akpọ ụnụ kpọrọ onye ndu, onye nke ọzọ kpọrọ onye ịhụmama, akụkụ ndị ọzọ asị na onye osiarị. Anyị nwa na-akpọ ya onye ndu. So onye ndu ahụ o esi na family nke nwaanyị pụta, ọ ndị nke family nwaanyị wepụta ya si oke gị nwa ya gosi ndị ụzọ etu esi eme ihe a. So ụbọchị ahụ ha ya bịazịa ericha anabatasịa ha, nwụcha mmanya, tasị ọjị. Onye anyị na-akpọzi onye ndu na ndị nke nwoke ya bịazi bupụtezie ihe niile dị n'akwụkwọ ahụ asị ha bute eji alụ nwaanyị. So ndị nke family nke nwaanyị ya kpọpụta ndị ọgaranya dịka mmadụ ịtọ maọbụ ịnọ maọbụ ise depending the number ndị family chọrọ iwepụta. So apụtazi enenezie ihe niile bụ bịa amalụ ma ozuru oke, ma mmanya o, ma ji o, ma akpa rice o, ma akpa nnu o, ihe ọbụla dị n'akwụkwọ ahụ asị ha weta ebupụta ya n'akụkụ. Ndị mmadụ atọ ma mmadụ anọ nwụta onye ndu na ndị nke nwoke ewepụtago mmadụ atọ ka mmadụ anọkwa na family ha. Ya the family na-abụ now ya ndị ha họpụta ya emitizi nọkọ ọnụ weta onye ndu ha. So ha gasịa chekisie ime akwụkwọ ahụ adishọn ihe niile ha sị ha weta na ha budozu ezu oke, anabatazie ha, nabata ihe ha weta. So emechara na nke a, ọ sị na oge ruole eji akwụ ụgwọ isi nwaanyị, ewepụta ego ne agwa ha n'ime akwụkwọ ahụ na-eji alụ nwaanyị. Ndị nke family echeke adishọn na o zuru oke, anabataziri ya bụ na ihe gbasa ịnụ nwaanyị ezuola oke. Abịa gaa n'ebe detusiri usoro a ga-esi wee mee ihe a, o ruo na nke iweta ego a ga-eme n'isi nwaanyị na ego, o nwere ndị na-akpọ ya ngọ nwaanyị, eweta n'ego ngọ nwaanyị maọbụ ego a na-eme n'isi nwaanyị, ọ n'ihu mmadụ niile bịa na ka a ga-eme ka ya eje ofu ebe je kwanye ugwu. Mba, anaghị eme ya n'ihu mmadụ na-ebi anyị. Ihe ya eme ndị mmadụ na ndị family wepụta, nke nwaanyị wepụta na nke family nke nwoke wepụta. O nwere ike ịbụ mmadụ nọ dịka etu nsukwu mbụ ka mmadụ bụ mmadụ ịtọ mmadụ nọ depending ibe mmadụ na ha wepụtara. Ha ya apụ na ebe mmadụ niile ju baa na rum ọzọ ka ebe ọzọ dị iche. So ebe a ka ha ya nọ mezie ihe ọbụla gbasara okwu ngọ nwaanyị. Dịka isi wee na-ekwu mbụ
esiri na abịa gaa n'akwụkwọ eji wee depụta ihe usoro eji eme ihe gbasara ihe nwaanyị a, o ruo n'ebe ime ngọ nwaanyị maọbụ ịkwụ ego n'isi nwaanyị, o rughara n'ebe ọ dị. Ajụjụ mbụ na a ga-emebe n'ihu mmadụ niile bịara abịa ka a ga-eji ofu ebe jee gbaa izu agbachazi izu abịa ka ọrụ ndị mmadụ na-emecha? Yes, dịka etu ndị be anyị si eme, etu esi eme bụ na ihe gbasara ịkwụ ụgwọ ngọ nwaanyị anaghị eme ya na iru anya mmadụ niile. Ndị be nke nwaanyị akpọpụta dịka mmadụ 4 maọbụ 5, ndị nke nwoke akpọbatakwa ihe dịka mmadụ 4 maọbụ 5, the plus onye ndu si na family nke nwaanyị pụta. Ha ya apụ n'ebe ndị ọha nọ jee ebe dị iche, ebe ahụ ka ya nọzi nebara anya ego ịkwụ ngọ nwaanyị ma ozukwala ezu. Ego ha wetara, ha sị ha weta eji akwụ ngọ nwaanyị ma ozukwala ezu. Ọ bụ na ha wetazie ya, ndị nke be nwaanyị chekizie na o zuru ezu, anabatazie ego ngọ nwaanyị ahụ. Ana anabatazie ya, ha mechazie ebe ahụ ha wee chigazie azụ ebe ndị ọra nọ si ha na ndị emezugo ihe niile ha si ha mee. Oge a na ebidozie ma oriri ma ọnwụ, nkwari abịa aka akwụọ onye obodo ya akụba na-eri. Emechazie nke a pụtazie akpọzie nke nwaanyị. Ọ bụ na ha chigazie azụ, anabatazie ha, emezugo ihe niile ha si ha mee gbasara ịlụ ụgwọ isi nwaanyị. Akpọzie nke nwaanyị na nke nwoke dịka etu ndị be anyị si eme. Ihe anyị chọrọ ịma, akpọta ha na-abụ, then ha na-abụ esunwuru ala, esekpuru ala n'iru nna nke nwaanyị, ewe tinye mmanya nkwụ n'ime iko, agbajuo mmanya nkwụ n'ime iko, ebunyezie nna nke nwaanyị agụọlụ ha ọfọ, a na-akpọ ego ọfọ. Ọgụọlụ ha ọfọ, meelụ ha ekpere, then bunyezie ha nwụọ. Ha nwụchazie ya, ha bilizie ama na ihe gbasara omenala ịlụ nke nwaanyị ezuo nke eribezie nwụbazie. Mgbe ọzọ a ga-eme ya n'obodo kpọtụ agụba ụzọ ka bịa rie ṅụọ, maka ife olielu na ife aṅụ ọ na-atọka m ịghọtago. Ya bụ na ọra obodo na-ege anyị ntị, ụnụ anụgonu ka esi eme ya n'obodo Idumujugboko, ị na-anụ afọ obodo na Nyocha North Local Government Area dị na Delta State. Ịnụgo otu esi eme ya ebe a. Ya bụ gị nwa bụ nwoke, gị nwa bụ nwaanyị na-atụ egwu iji ịlụ nwaanyị, mata na ejighị ọra nnụ were alụ nwaanyị. Ịnụgo na 2,000, 3,000, 1,000, 5,000 ịlụ na nwaanyị. Ọ bụrụ eziokwu na a na-eji aka ihe na na-akpọ milion ndem ego, ọ bụghị eziokwu. Ọ bụghị eziokwu na ebe akpara esi akpọrọ si 45 maọbụ 5 ma 8 ma 10 were ji elu nwaanyị, ọ bụghị iwu. Onye agụọ ji elu nwaanyị n'ebe ndị agụọ bi, ha ebekwana nke ndị agụọ ji wee bụrụ ndị agụọ. Onye lijuru afọ dị ịlụ nwaanyị n'ebe ndị lijuru afọ dị, ha emekwanụ nke ndị lijuru afọ na anaghị alụcha nwaanyị alụcha. Otu a ka ọ dị. Anyị abịa ọzọ na-agba nke a anyị na-ekwu maka alụrụ nwaanyị, anyị na-ekwukwa na-ekwusi ike na ụmụ okorobịa anyị, onye ruo ịlụ nwaanyị ya lụọ nwaanyị, onye erughị ịlụ nwaanyị ya lụkwana nwaanyị, maka na okoro etoghị eto wara obodo ikuku buo okpuru ya gaba. Mana iruo ịlụ nwaanyị ma ikwe ha alụ nwaanyị, kama na ike na-eche gị ofu ahụ jee lụọ nwaanyị ka ị ghara ịdị na-emebi nke ndị ọzọ. Ọgwụkwa ka ọha anyị n'olu n'ụbọchị nke taata, anyị na-asị larụ jụụ, ọ ga-adịlatara Igbo mma. Ndewo.